EZE-ANA Ugochi tubelu. Okoma na oraifite. Igade. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. EZE-ANA Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, oziọma ọdịnala gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu, onye ọma na-ejere m ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, oziọma ọdịnala gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu, onye ọma na-ejere m ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. EZE-ANA ga-adị, Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu temple, ọ ya adị. Maka na eziokwu anwa chacha, ndị ụka erighị anyị front and back, ndị oche eri anyị front and back. Fọji asịkala aka ghọrọ ụmụ Igbo, si anyị rapụ nke anyị na nke fa ka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, mepekwa chọọchị fa, obodo ụka bịakwa. Mmadụ Ugochi tubelu ekweghị ekwe, EZE-ANA si na ọma mme. Ọdịnala amanwụ chacha, oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa aka ume, ọdịnala ya dị. EZE-ANA Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, oziọma ọdịnala gaba n'ihu. Uruchiọma ụmụ ọdịnala Igbo. Ekenego nwoke, ekene nwaanyị. Anyị abịakwa n'oge awa nke eziokwu, nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite na-anọ n'isi ya. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-eme consultation, gbaa afa dị iche iche, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Anyị na-agba afa miri emi. Abụkwa m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. A sị na chita atabụ nkwọ, pụtara anyị ihe ọma, ọ kpọpụrụ anyị ihe ọjọọ. A sị m echiche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe. A sị m na ọkwụ ile echi anyị n'okwu ya echi ya. Onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ, sị ka ihe mere nwa ya nwụrụ anwụ mee anyị. A sị m na ọzọ ya anwụ. Osisi fụrụ anyị na-atụ ufere, a sị m ufere agbapụtiri ọnụ kama ya si n'ukwu wee pụọ ya. Oke a na-eri ihe onye mmụọ anya. A sị m oke amara mma wee taa akpa dibịa, ma nwa dibịa akpachara anya wee buo oke ọnụ. A sị m na ụbọchị ihe na-aga okporo ụzọ na ụkwụ anyị apụ anya, ma ọ pụgoro anya mana anyị ejicha na maka na ọgụ na-akpacha na ajọ ofe maka na abụ onye nwe ya. N'ụbọchị taa, n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu agba, anyị abịago. Ka ị na-esonyere anyị, the best you can do is to share the link. Maka ikwu gị ma ibe gị, by so doing you will have saved lives. Anyị abịa n'oge awa nke eziokwu. Isiokwu anyị n'ụbọchị taa bụ gịnị bụ awele? Kedu ihe ị kwesịrị ịma gbasara awele? Onye ka anyị ji wee bịa. Nke bụ eziokwu na topic anyị ji bịa n'ụbọchị taa ga-change the life of ignorant people, especially ndị makwarụ ihe a na-eme, esi na amụta ihe ga-enyere ha aka na ndụ a.
echefuna maka ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Septemba anyị ga-achịkọta ya ụbọchị bụrụ Mọnde. Aja anyị na-eji achụ n'ụtụtụ ọbụla na temple n'isi ndị niile sonyere anyị na temple ya na isi ndị niile friends of the temple. Aja ka ya aja mbụ niile achịpụta ihe achụcha anya bụ aja n'oge ụtụtụ n'oge ehihie egbuzi egbu emesara ka ndị mmadụ erikwazi ya ma ṅụọ. Anyị ga-achụkwa aja dị iche iche n'ụbọchị ahụ. Nke ọzọ ị ga-amatakwazi bụ ọ bụrụ na ị chọrọ isonyere anyị na nke anyị na-achụ nke a ga-achụ n'ọnwa Ọktoba, ọ ga-ebidokwa na Ọktoba 6. Ihe ị ga-eme wụ isendịala anyị meseji na WhatsApp. Ndị na-esonye bụ na aja amarago ya bụ nọmba anya bụ akaụntụ a na-ese ndị ya token. So ọ bụrụ na ị chọrọ isonye, ihe ị ga-eme wụ fọwọdụra anyị 3 prayer request gị, fọwọdụra anyị ya token. Ọ bụrụ na iwe onye ọfụ chat ya m na WhatsApp, aga m enye gị aka nọmba ị ga-afọwọdụ token. Mana nọmba ị ga-eji wee WhatsApp m na WhatsApp wee send ya 3 prayer request gị bụ 0805 78 37 672. I repeat, 0805 78 37 672. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Eji m aka m aza kọlụ m, eji m aka m respond to my messages. Ịchọkwa ịkpọ m video call, you are free to call. Ọ bụrụ na ịkpọ m, ọ bụrụ na m epikọrọ kọlụ gị, ihe ị ga-eme bụ drop ọrụ voice note maka na o nwere ike ọ bụrụ na m ji ọrụ n'aka mgbe anwa ya dị enwefe. However, ọ bụrụ na ị chọrọ voice note, drop voice note. Once m batara online, I will respond accordingly. Ọ bụkwara for any reason, no nwere reason ji chọọ ka ịkpọ m voice video call, let the book appointment with me through chat, then amaghịzi mgbe ị ma ịkpọ for the call. Ya gasị n'ụbọchị taa nke ọzọ ọ bụ echefukwana n'ụbọchị Wednesday bụ ụbọchị anyị ji ekwubi okwu na temple n'Ugochi. Dịka anyị si wee gwa gị na mbụ onye mgbasa ozi ọdịnala Igbo, amụwa onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry. Yes, ụbọchị Wednesday ka eji eme na temple. Anyị na-agụ ọrụ n'Ugochi tubelu na temple Monday to Sunday. Mana Sunday na-abụ sọ counseling only, but you have to book appointment ka mmadụ ghara ịdị much. Then mana ụbọchị Wednesday from 12 noon anyị na-enwe ministration. Ndị a ga-ekwubiri okwu ma gọzikwara ha ihe nsọ dị iche iche. Ọ bụrụ na ihe na-eme na ndụ na ịghọtarazie mana ị nwere ike ịbịa n'Ugochi tubelu na temple, biko bịa ha na ihe ebube na-eme. Nwere ọtụtụ ndị bego na temple ha agba aka mana anyị kwubiri okwu, gwa ha ihe ị kwesịrị ime. Na my YouTube channel akụzigo m ihe mmadụ ọbụla kwesịrị ime. Ọ bụrụ na ihe na-eme na ndụ na ịghọtaghịzi ya, ihe ị kwesịrị ime bụ ịgba afa. Ịgbagha na afa miri emi, afa na-evilu ọrụ ihe ị kwesịrị ime. Ihe afa ji dị mkpa ekwuo na eme akwụkwọ ya ọzọ na afa awụ spiritual lab na afa is like torchlight that will touch light, point at where your challenges are coming from. Now, what you will do as a smart person is this: having known where your problem comes from, you avoid those lifestyle that will aggravate your problem. Example, ndị ma nkụzi mana nna like ihe ọmụmatụ maka na ichefu ihe nkwu icheta ihe ọmụmara na atụ ka mmadụ ga nwere one health challenge wee mmadụ ya. Ọ bụrụ na ịbụ onye na-enwe ọsa, is one thing to take your ulcer medicine. There are so many things na ndị Igbo eji agwọ ọsa. Enwekwara ụfọdụ ọgwụ Igbo nwere ike ịdajụnata ya, mana enwekwara ọgwụ Igbo eji agwọ ọsa ọ na final, but you must do something. That thing ga-eme ịsọ nsọ by the time you treat that onye afọ, maka ọsa simple means na onye nwere wound dị n'afọ, and wound dị n'afọ na wound dị n'ahụ abụrụ ofu. Wound dị n'ahụ na-enweta air, mana wound dị n'afọ adịghị enweta ụdị air awa.
si enwere ụfọdụ ihe ị nwere ike ịsọ ka anya bụ ndụ wee nwee ike heal. Example, ị ga-asọ ihe ọbụla nwere gas dịka mmanya, dịka tii, ka ọ ga-abụ ị na-aṅụzi ọgwụ ndị a ohiluo ya. Maka na ebe a na-agwọ ọgwụ anya odo a na-etinye ya ose. So enwere so many afịfịa n'ala Igbo ga-abụ nha onye gị ya ị na-aṅụ anya ihiliti natural and nwere any side effect. Ịghọtara ya? Etu a ka ọ dị na ndụ nke mmụọ. Agbasịala gị afa nwere ike ipinpoint maybe ụzọ ihe ịtọ, ụzọ ihe ise, ụzọ ihe isi. O nwere ike irute ya, depends ihe nọ n'ụzọ gị. Now abịa n'ụmụ ihe ndị epinpointịrị, enwelu ndị dị more important. I clarified ya into like 3 stages. Yes, enwelu ndị bụ the immediate, need immediate attention. When they need the secondary attention, when they want the final stage attention. Maka na ọ bụrụ na moto gị na-enye sound, sign of maybe knocking sound. Ọ bụrụ na because of noise pump gị ama adị awọkụcha ọfụma, ihe ị kwesịrị ibu ụzọ mee bụ ijegoro change oil pump. Ọ bụrụ ije change metal ma ọ bụ ije change mee ihe kpatara o ji enwe knocking sound na engine no. Ihe ị ga-ebu ụzọ change oil pump. Ichenji oil pump izutezi ike, ichenji bezie the damage that your bad oil pump have caused to your engine. Maka na iburu ụzọ je change metal and ihe ndị ọzọ or damage, the same oil pump will damage them. You got ya? Maka na ọ bụrụ ya hapụ isi gbọwara ike ajụ. You got ya? So after we go show you ebe nwere loopholes. So he gave us a 1. Gbacha afọ ahụ, ị mara ihe ị kwesịrị ịsọ ihe ndị a wee bidozie rụgba ọrụ dị n'ụzọ gị. Dịka nsikwu ọdịnala nsọ ihe afọ ya alụ gị. Then n'isiokwu anyị ji maka ya wee bịa, mma abịakwana ya, gịnị bụ awele, ka ihe niile kwesịrị ịma gbasara awele. Now n'isiokwu anyị, gịnị bụ awele? Awele bụkarị language ndị side Delta Igbo na-anọmali ba awele. Enwere ndị na-aba ngwa ha awele. Awele simple means ihu ọma, or sụọ n'oyibo good luck. Ọnya bụ awele. Ghọtara ya? So ọnya bụ good luck ọnwa ka anyị chọrọ discuss taa, ihu ọma ịkpọ mmadụ. Esi m ọrụ wee bịa ụbọchị taa, achọrọ m ka bandage dị n'anya gị fall today. Ma ọ bụrụ ị ga-enye m ntị gị, nyekwazị m obi gị, ka ọ ghara ịbụ si na ntị nke a na-aba, si na ntị nke ọzọ na-apụ. Ghọtara ya? O nwere ọtụtụ ndị mmadụ na-abịakwute m Eze-Ana na ha chọrọ ịlụ awele. Onye a na-ekwu okwu awele ofidiborochi onye ụwa ya. Onye a na-ekwu okwu awele nwere ike ịjụọ ya mgbe ofidichi onye ụwa ya last. Ọ bụrụ na ọ nwere ebe atọ, ọ nwere ike ịchọ last year or last 2 years. Onye a na-ekwu okwu onye ụwa ya, ọ gbabara afa miri emi in recent time, mari ọnọdụ etu o si wee kwụrụ na mmụọ. Onye a na-ekwu okwu awele ka o nwebụrụ any major alignment o megoro n'ihe gbasara ndụ nke mmụọ ya. Onye a na-ekwu okwu awele o nwebụrụ ihe a na-akpọ reawakening, the spiritual reawakening, activation of the inner being. Mebere ya. Mana ọ na-ekwu okwu awele. Ụfọdụ ga-abịakwute uho ha sị gị ma elu ha were oke ite. Ọ ga-eji awa eziokwu agba. Anyị ga-agwa gị eziokwu weda ma ị laikiri ya ma ọ na ịlaikiri ya. Echiri m Eze-Ana ịgwa gị eziokwu. Ihe m na-akụwara gị bụ
na awele abụ ihu ọma ịkpọ mmadụ n'onu Igbo na-agba awele. Ịgbozie awele bụrụkwa ọkwa onu Igbo mana Igbo Delta na-eyuzu ka that word awele. O nwere awele si na chi, nwee awele ụfọdụ akpọ ya awele si n'eke. Ma ọ bụ awele so mmadụ, ihe ọseta ọnụ esi wee chọọ kpọọ ya, mana ihe ọ pụtara bụ nọọ ihe ọma kpọrọ mmadụ maka ihi na nyara chi ya dị na mma, ma ọ maka ihi na nyara ndị mmiri ya dị na mma, ma ọ bụ na nyara ndị ichie dị na mma, ma ọ bụ na nyara anabe nna ya dị na mma. Ọ dịka akụkọ akọrọ anyị na akwụkwọ ndị ụka ọbịa Baịbụl asị na David na Ocean Book sị na David na-agwa angelu nke Chukwu ya na ya mebiri wee sị ya, I will never let you go unless you bless me. Na ya ama hapụ ya ka ọ ga unless na ọ gọziri ya. Ịghọtara ya? So ihe ọ pụtara na angelu nke Chukwu nwere ike ịgọzi mmadụ. Ịghọtara ya? Angelu nke Chukwu nwere ike ịgọzi mmadụ. Ọ ihe ọ pụtara. Yes. Angelu nke Chukwu nwere ike ịgọzi mmadụ. Ihe ọ pụtara bụ na angelu nke Chukwu megide nwere ike ịgọzi mmadụ. Ịghọtara ya? Ebe ịghọtagoro na angelu nke Chukwu nwere ike ịgọzi mmadụ, ka anyị gabazie n'iru n'ihe isiokwu anyị ji maka ya wee bịa n'ụbọchị taa. Ọ bụrụ na ị build personal relation with ndị angelu nke Chukwu, ha ga-agọzi gị. Ọnọdụ etu a, ị nwekwara ike ịnweta awele si n'aka mmadụ ibe gị, ma ọ bụrụ na ị build ihe mkpọrọ personal relation with your fellow human being, the person might decide to bless you. Enwere ọtụtụ ndị mmadụ nwere ike ibuild personal relation with EZE-ANA. I decide amụ maka ihi that personal relation build go with them, na m chọrọ igosi onye anwa ihu ọma, ma ọ bụ meri ọgọ nke a ma ọ bụ nke ọzọ. Ọ ihu ọma gwara onye na-etu a. Nke bụ eziokwu na Ugochi tụrụ na temple, people are coming on daily basis for one help or the other. Today alone, mmadụ na-ebiara onwere every day ọbụla na mmadụ abịara nwee ike dị mgba. And most people, their challenge abụrụ ife ị ga-ahapụ ha ka ha naba without eme gịnị, attend to them. Most of them, when they, especially ndị problem ha bụ financial problem, ndị dị problem ha bụ spiritual problem, amalugo the protocol, mana enwe ndị their problem bụ problem ha bụ financial problem. Ọ bụrụ na mmụọ si gị mere ha, nwere ike imere ha. That is the protocol. So, but what am I saying? Ihe na-achịkọwa bụ na gịnị bụ awele? Awele bụ ihu ọma. Ihu ọma ịkpọ mmadụ. Nwa bụ ihu ọma. Ndị mmiri nwere ike ime ka ihu ọma kpọọ gị maka iyi personal relation ibuild ha nwa. Nwa bụ ihu ọma. So kedu ka ị ga-esi wee nweta ya bụ awele anwa a na-ekwu maka adata ihu ọma a ịkpọ?
all by building personal relation with ụmụ mmụọ dị iche iche ndị mara ha nwere advantage position than you. Takịrị ka nsi wee kọwara gị na-enwere ndị na-abịa on daily basis to Ugochi to na temple because of one problem or the other. Ụfọdụ nwere ike problem ma bụrụ no rice ma ọ no ego ma ọ no one health problem or the other. Because na ha believe na ha nọ n'Ogbuefi na-enyere ndị mmadụ aka therefore they want to come. Then etu a ka o si wee dị. Now ọ bụrụ na na-etu ya nkọwagoro gị na chi onye ụwa gị nwere ike inye gị awele, ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna gị nwere ike inye gị awele, ana be nna gị nwere ike inye gị awele, ndị mmiri gị nwere ike inye gị awele. So what do you need to do? Ihe ị nidiri ime ya bụ one, build personal relation with that ya ndị otu ka ha gọzie gị. You got ya? Yes, very, very important. So he gave me bon one agbasiala gị afa. Ọ bụrụ na ị nwere ego iji echukwa a build that your personal relation with ụmụ mmụọ dị iche iche. Example, na ngwurube nna gị bụ ngwuru ebe emebiri ọfọ and they nọ na advantage position ịwachi nyaba ọfọ. Then kedu ihe ji gị ịgba mbọ fụ na awachi nyaba ọfọ? Ngwurube nna gị bụ ngwuru ebe emebiri obi and they nọ na advantage position where the money maybe iwu dị ọbara inwekwuru ana ebe ị nwere ike ịchọ ka e replace that obi. What are you waiting for? Ị nwere ike problem ga-abụrụ na agbasiri afa. Ọ bụrụ na ngwurube nna gị na o nwere nwaanyị bịara ije di emegburu emegbu mana akwara ya akwa site n'ụzọ dị etu a wee tinye ya bụ nwaanyị na-eje eje anana. Ka nkọwala gị the implication a bụ na ọ bụrụ na akwọrọ nwaanyị akwa wee gbazee chi ya wee mee ihe dị na burial ya wee si ya farewell, that nwaanyị anwa ịkwụgbara ya n'ịtọ. Nwaanyị dị etu ahụ nwere ike ihe ọ pụtara bụ na ọ ma enwe ike isonyewu n'otu ndị ichie. Ọ bụkwa nnọọ onye ọ bụ na ọ ga-reincarnate back. Ọ ma enwe ike ime gịnị reincarnate back maka n'ihi na n'ụwa nke a ọ bịara bicha ndụ na emebere ihe na this entanglement with her earthly cloth, the earthly body and her spirit, body real her. So ihe kwesịrị ime bụ ọ ja bụ ulu ọbalụ ma ọ bụ na mmadụ bisia ndụ eme burial bụ nwere spiritual significance. O nwere uru ọbalụ bụ na bọsị anwa onye anwa a na-eme burial ya wee na-asị ya farewell ya na dị mma. O nwere okwu a na-ekwubi, okwu ahụ a na-ekwubi wee okwu eji editachi ya wee sizie ya jee nke ọma. Then ahụ ya ewee nwee ike wee dike mkpụrụ obi ya ewee jee na ana mmụọ ebe a ga-ekpe ya ikpe. Ịghọtara ya? Mana mgbe imere etu ọnwa ịmanụ na ị ka merie ka ọ karị connected to the spirit, to the earthly body. Therefore ị na-eme onye dị etu a ka ọ dị earthbound. Ọ bụrụ onye ka m bịara ikuzita mana o nwee pụta nji wetu ya aka. So onye na-achịkwa bụ onwe nwaanyị ma ọ bụ ozu akwara akwa by entangling that particular soul to the body. Imerie ka anụ eru ya aka, anụ ana eru ya aka. Therefore ịkwụbara ya n'ịtọ maka ihe na-emere etu a osoro ebe a osoro ebe a. Therefore obi ya ma dị ya mma. O nwere ike iso na ngwuru na-akụ ndị nọ na ngwuru aja ija. Ịghọtara ya? Mana afa devil ori ihe na-etu anwa emegide ime ya ka i wee nwee ike create a peace in the spiritual. Maka na nwaanyị anwa ma ọ bụ onye anwa akwara akwa na ngwurube nna gị ịkwụbara ya n'ịtọ and ọ ga na complain na lament
ihe emere ya na-akwụbanye na ịtọ na ya gburu. Therefore, ọ ga na-akọsụ this harmony. Ị ghọtara ya? Ọ nwekwara ike enwee ihe dị iche iche ndị ọzọ ma ọ gburu ebe agha furu ọbara ma ọ mere ihe ọtọ n'ọdị iche iche megide ọdịnala Igbo. Ihe ndị a bụrụ ihe na-emegide n'aka ọbụ. So ihe njikọwara gị ha bụ na agbasi afọ editeti ya ebe ọnya batara na etu a nọ. Ịbịa na Ugochi tupu ọ na-atapụ sị ka ị meelụ gị any kind of Awele, we will not take you serious unless na ebe onye alụgoro ọrụ agbagoro afa mara ya spiritual standing. One, anyị ga-adị sure na otu adụrụ n'ụzọ gị. Anyị ga-adị sure na onwere mmụọ ọbụla na-ebilite na-amaghị ikpe na mmụọ. Anyị ga-adị sure na o nwere ọrụ akwụ ma ọ bụ ịkwụ ọtọ ọbụla garbages surrounding you. N'ihi na ọ at peace with other elements and entities of powers na mmụọ niile dị chekwa ngwụ. Then imezi ihe gbasara Awele gị bụ the last. Ka akọwalụ how it works. Maka na o nwere ihe dịka Awele a na-achịkwala gị bụ na example n'ichukwara chi gị rụọ ọrụ niile dị n'ụzọ gị. O nwere ike bụrụ onye agwụ. Ịma na agwụ na-eweta Awele. Yes. Enwere dịka nchịkwa enwere Awele si na chi, enwere Awele si na mmiri, enwere Awele si na ndị ichie, enwere Awele si na ala, enwere Awele si na agwụ. Awele si na agwụ bụ karịcha adị agbụ ya dọrọ. Nọtara ya? Ide Revelation book ọ sị na the gift of a man maketh a way for him. Because gift gị anwa bụ onyinye amara so gị wee bịa ụwa. Mmụọ anwa nọ na behind that ya gift wụnye ha ndị Igbo gbọrọ agwụ. Now, onyinye amara agha sozi gị bụ Awele anwa bụ Awele agwụ gị anwa. That mmụọ anwa so onyinye amara gị butere gị ya Awele so agwụ. Ghọtara ya? So ihe izi anyị na-ebu ụzọ eme one, anyị gbasịala gị afa, anyị make sure na otu adụrọ n'ụzọ gị. Ihe na-achịkọwara gị ihe ga-eme. Ihe anyị na-eme na temple wu to activate ya Awele, to activate that inner ihuọma nke sogo natural. Ọ bụrụ ọgwụ. O nwere ihe na-achịkọwara ndị mmadụ mgbe ọbụla m na-ekwu okwu gbasara ọgwụ na ọgwụ abụrụ ọdịnala bụ ọgwụ ọjọọ ka m na-ekwu maka ya. Yes. Like ịbịa n'ọgwụ, ihe bụ ọgwụ. Yes. Enwere ahịfịa dị iche iche. Enwere ahịfịa dị iche iche. Enwere ihu ba dịka ọfịa. Enwere taa kpuchi ọnụ. Enwere ahịfịa dị iche iche. Enwere ahịfịa asa. Enwere chịkọ. Enwere so many of them. Ma achọrọ ịbịa ka mgbawa afa nke m ka ọ dị dibịa. Now, ahịfịa niile adị etu a nwere ahịfịa ga-eweta 1+1 bụrụ 2. O nwere ahịfịa nyere ibe na-alụkọ ọrụ. Akwa m gwara gị ebe a wee gwa gị na o nwere ahịfịa. Amam ihe ndị bụrụ na-agwụ ya. Ahịfịa eji ya agwọ ihe gbasara onye na-enwe ọsa. Yikwanye nwa afọ ahịfịa na-eme Awele. Ịghọtara ya? Enwere ahịfịa dị iche iche eji alụ ọrụ dị iche iche. Dịka ọdụ opu that is miracle live and rest of them. Now, nwa ahịfịa dị iche iche like enwere ahịfịa na-akpọ ejite. Yes. Ejite nwere ahịhịa dị iche iche eji alụ na mmụọ bara ore jekọsịkwa ya. And ejite a nwere oke na nwunye. Ejite a na-ejikwa ekwubi okwu. O nwere ejite nke eji alụ Awele bara ore ịbakụzi maka na ịrọ dibịa. Mana ihe njikọ ịkọwa ihe a bụ enwere 1+1 a ga-awe mizukọ ọnụ ọrụ wonders. Example, o nwere ọrụ anyị ga na-alụba. Ịnidiri ose ọjị, ịnidiri ikembe, ma ọ bụ n'inidiri atụm n'ọnụ, ma ọ ụfọdụ na-akpọ ya ekwe ekwe. Ịnidiri jite, ịnidiri nke a ma ọ bụ ịnidiri nke ọzọ.
ewekọta ya ọnụ ọ bụrụ ọgwụ ọjọọ, mana iweta 1+1 n'ose ọjị o nwere ka ihe esi were rụcha ọrụ ikwubi okwu dịka onye nchụaja, dịka onye nwere oke ọfọ, ikwuchucha okwu itinye ọfọ si na-etu isikwu ya ka ọ ga-esi mee. Ezampụ o nwere kesi nwere ike ịbịa nọ ọ bụrụ na ọ kesi ebego nerecha kesi a bụ na na-emegide mmadụ, ekwubi okwu tinye ọfọ si that case end ya case end ya now atụka mmaara gị now nke anwa abụrụ ajọ ọgwụ. Mana ihe na-akụwalụ pension generation anọ na ya, generation anọ na ya bụ generation chọrọ ọgwụ, and ọgwụ a na-ekwu okwu ya oke ọgwụ a na-ekwu okwu ya ọgwụ agwọrọ maka ego, onye maka Eze-Ana dị totally against. Asị dibịa o nwere ụfọdụ ahịfịa ya agba ọ dị na be gị, you neutralize any negative energy mmadụ bụ wee ịbịa wee gbaruo ihu ọrụ gị. Iji maatụ, o nwere ahịfịa na-agba ebe n'ebe, e nwere ahịfịa na-agba ugwu egbe, o nwere ụfọdụ ahịfịa ụfọdụ na-achụ ndị amoosu, o nwere ụfọdụ ahịfịa ụfọdụ na-abụ eji emebi ọgwụ. Ọ nyapụtara ụfọdụ ahịfịa ndị a usoro ahịfịa ndị na-adụ n'ebe a tụrụ egbo, onwe ha na-akpọ itu egbo. Yes, itu egbo nke a na-ahụ ya afụ ya na be ndị dibịa ma ọ bụrụ efu ya n'okwu arụsị, nke esi bụrụ ihe ọjọọ n'obi wee batawa di ya, ghọtara ya, neutralize ya. Ihe ndị a niile ime ewetara m akpọrọ ya ọgwụ, na ihe ndị a niile is for normal natural warding off of negativity. Ọ bụrụ ọgwụ agwọrọ maka ego. Mana ihe m na-ekwu ụwa ọgwụ bụ mgbe i jere si ka agwọ ọrụ gị oke ite, nke bụ eziokwu na ezigbo oke ite ọbụla agwọrọ ọfụma, ezigbo oke ite ọbụla agwọrọ ọfụma ga-eri gị over 1 million naira. Depends ihe dị n'ime ya. Mana ụfọdụ nwere ike ọ bụrụ na onye ahịa fụrụ ijiri ego ọ dara ụmụ ihe 300 400 400 ihe niile ahụ eji gbazuru ọnụọgụ ịghọtara ihe ị na-eme. Ihe ọrụrụ abụrụ onye agba oke ite, ihe o mere ọ bụrụ ọgbara gị oke ite, ihe a mmekasị. Ezigbo oke ite agwaghị ihe na-adị n'ime ya, ihe ịdị ọka mmadụ gwa gị na ọ bute ịghọtara ya. Mana ọ bụrụ ihe niile ka onye na-arụ ya na-etinye n'ime ya agwaghị ihe ọnwụ. Ihe ezigbo oke ite zuru ezu, adịghị m ekwukwa maka nwe ndị nwere ike ịrụrụ etu aka ruo nwata, ịghọtara ya. So ihe ndị abụọ ọgwụ. Mana enwere normal natural ihe awele. Yes, maka ekwu awele abụ good luck. Na emere awele depended na the power and the mmụọ so gị nọ, dependikwa na power and the mmụọ so onye nọ as ya intercessor. Ana m abịa na-eji m olu. Ọ bụrụ na awele abụ etu ya isi alụ n'Ugochi na temple wee bịa asacha ọ bụrụ otu dị n'otu asacha otu alaị na ọgị na chi gị, alaị na ọgị na mmụọ niile gị na-aso. Ọ bụrụ na ịbụ onye ndị ichie na iwe ha dị ọkụ n'ebe ị nọ, alaị na ọgị na ha. Ọ bụrụ na gị na-anabe nna gị, maka na anabe isi mmụọ, na anabe nna gị na-ahụ ọkụ, ayọ anabe nna gị gbudo ana ka a na-akwụsị ime gịnị, ịhụwu n'ọkụ maọbụ ijuwu n'oyi. Ekwubi okwu satụrụ ana a na-achụ. Enene ma ngwurube nna gị ọ na-ahụ ọkụ, nene ma anyị emedoro gị ihe dị n'agwụ, nene relationship gị na ndị mmiri. Ihe ndị a niile ka ọ ga-abụ ịchụkwacha adịjeshọn. Nwere mmụọ ọbụla na-ebi n'inu imegide gị ma ọ na-agbanwe ụgwọ ọbụla, ọ dị pọsịbụl. Etu o nwere ike isi n'ụwa na nwere onye nwere ike irezi akụzi finga si n'iji ụgwọ. Etu a ka ọ dịkwara mmụọ. Nwere ndị kachagoro ụzọ ha to the extent na nwere mmụọ nwere ike irezi ha ji ụgwọ. Ịrụcha ọrụ dị n'ụzọ gị, ihe anyị ga-emesi ụgwọ o nwere ike ọ bụrụ na ị nwere anyị chukwa ihe gbasara agwụ, chukwacha agwụ gị,
ewee gwa agwụ nwe na taa na agwụ na-achụta ego. Agwazi agwụ gị na agwụ na-achụta ego. Na tempụl o nwere ihe anyị na-akpọ okuku agwụ. Yes, ihe anyị na-eme okuku agwụ bụ na ọtụtụ ngwuru abụrụ ejewachago ụka. So ịbịa anasị ka ịlụ agwụ a na-alụ na o nwere ike okwute ọgba agha na famili. Ụfọdụ nwere ike isi n'ọgwụ ka ị na-akwụ. Nke ịbụọ bụ na ọtụtụ ndị mmadụ anọghịzi na their own villages, apụchigo ha ọlụ Igbo. So eje lụọ agwụ ahụ na gburube nna ya while nobody is even there to attend to that agwụ. Does it make any sense? So ọka mma na ịlụrụ okuku agwụ debe na be dibịa, ma ọkwa na onye ahụ nwere ebe ọ ya adị ogurie, ọkwa na onye nwere ebe ọ ya adị na be dibịa. Ihe ị ga na-emezi iwe ọ nọ n'ose ndị ihe igboro agwụ ya, atend to agwụ ya. Ka bụ okuku agwụ. O nwere ihe ọbụla bụ ọgwụ dị n'ime ya. O nwere ihe ọbụla awụsị from higher animal or even low animal dị n'ime ya. Ọ dị eri pidgin, ọ dị eri ọbọgwụ, ọ dị eri ezi, ọ dị eri nkịta. Nwere ọgwụ ihe ndị ọ na-eri ụdị anyị nwere alụ. So agwụ maka na anyị believe na agwụ na-achụta ego. I believe from n'ọgwụ na-achụta ego. Ihe na-achụta ego ụwa agwụ maka na agwụ abụ onyinye mmụọ, so onyinye amara gị. Maka na onyinye amara gị agwụ gị chụkwa ihe dị na agwụ gị. Ọ bụrụ na ị nwere onyinye amara, agwụ a ga-eme ka onyinye amara ga-eme gị. Sorry, ọ bụrụ na iwe onye ọrụ aka, agwụ ga na-ebunye gị uche, na-agwa gị ka ihe esi wee solve some technical problem. So when you maintain that forces that is giving you that inspiration, then are they more active? But more ego. So on your batteria. So here in a mail, I got ya. Megane. I got ya. But again, onye arụchalụ agwụ echukwa agwụ gị kwa agwụ na taa ị na-eme his store. Ha bido megide chitabarụ gị ego aka na aka ekpe. Ịnọ nọ ichukwa agwụ gị, mana ihe ebudoro agwụ gị bụ ọ bụ na saịdị be anyị na-edi anyị na-egburu agwụ anyị bụ oke ọkpa na nnekwu. Then nwekwara ike igburu ebu agwụ na-edu ude. Eziokwu na o nwere ndị obodo saịdị agwụ ha na-eri nkịta. Then ọ bụrụ na saịdị bụnụ na agwụ na-eri nkịta, nwere ike igburu agwụ anụ. Ma ọ bụrụ na ndị bụnụ na-eri agwụ na-egburu agwụ nkịta. Then mana agwụ abụrụ ihe a na-egburu those funny animals like pigeon, ọbakwu, ezi and the funny things. Ọ dịrọ necessary. So mana ihe ezi ga-ebu ụzọ mee, one, you must align with ya chi na mmụọ niile so gị obi adị ha mma. I wee yọzie ha na agwụ gị, agwụ ikwu nne na agwụ ikwu nna, ụkọ ha niile ọnụ, wee gwa ha na taa na m echukwago ụnụ, echukwachago ụnụ. Ihe anyị na-ayọzi ụnụ bụ ka unu jide aka je gozie nwa ụnụ nwoke, ụnụ chụtawara ya ego. Na ụnụ na-achụtara ya ego na ọ ga na-emekọ ọnụ ọbịa chukwu ụnụ agwụ ya. Arụcha ya etu ife ihe niile dị ugo obi adị. Lọtaria mmesi ya na etu ugo obi edela. So ihe anyị na-alụ bụ Okuku Agwu Awele. Yes, maka na agwụ na-eweta ibu ọma. Agwụ na-eweta awele, agwụ na-eweta lọk. Ma ọ bụrụ na ibu ụzọ chukwa chi gị, chukwa mmụọ niile gị na ha so, ịkpọkọ ozi ha niile n'ihu agwụ, wee sị ha jikọọ aka ọnụ. Nkata mmadụ ya gwa ụba, ụkwa mmadụ ya megịrị ya gwa nkata. Ha jikọọ aka ọnụ, ifụma mewere gị n'ọnụ uwe ego ka anụ, achịtawara gị ego ka chi dị mma dị. Ifu agwụ wee bido chụtaba ego. Mana echefukwara, agwụ na-achụta ego ịnọkwa ime gịnị echukwa agwụ, maka na onye ekene sọrọ ekene ya. So ihe anyị na-arụ ọrụ ya bụ okuku agwụ. Okuku agwụ ka anyị na-ekwu maka ya kịta.
maka na ndị mmadụ desịrị na-eme abuse ihe gbasara agwụ, ha aghọtara ihe gbasara agwụ. Olugochite ụwa na temple ihe na-alụ Okuku Agwu Awele. Now anyị nwere ụfọdụ ihe awele ndị ọzọ. Ihe awele ndị ọzọ bụ anyị nwere ihe dịka favor powder. Favor powder bụ nọọ nke anyị nwa produce na temple. Etu mmụọ si wee gaidi anyị weta ụfọdụ ihe sitere na ihe mmụọ dị iche iche like mgbọrọgwụ, ekwe dị n'ime ya, miracle leaf dị n'ime ya, then asa dị n'ime ya, na so many other leaves ma ya ejekwachiwa afa karịrị 15 different leaves dị n'ime ya. So ihe ndị a niile bụ ihe awele. Ọ bụrụzie na dibịa nwere oke ọfọ na ọ nụcha ihe ndị a niile, then o wee weruzie wee megide wee prepare organic soap agbụrụ ncha awele, then o wee kwada powder anwa wee prepare maybe favor powder dịka anyị si eme na temple. N'okwere ike iji kwadawa ihe wee favor ihe awele anwa wee prepare favor anointing oil and the rest of them. Mana ihe niile abụ ihe si na ihe gbasara awele, maka na enwere leaves na-eweta ihe ọma dị iche iche. Enwere leaves na-eweta awele, enwere natural leaves they attract the beings. For example, enwere flower ị ga-afụ nwere ike olu n'abalị eto ịfụ that flower ka ọ na-esipụta isi ụtọ dị iche ma ọ bụ n'oge ụtụtụ. Ọ na-esipụta ha na-efukasị ụmụ ants, butterfly and rest of them will be coming to that flower because of the fragrance that is coming out. Etu awa ka such fragrance awa si atakwa other beings. Ndị ebe afọ n'anya ma those butterfly ya bụ ndị fụrụ anya, mana ana m agwa na nwere other beings bịakwuru because of that smell. Ọnya bata ndị ụka ọbịa na-use ya na-akpọ frankincense, because they believe that when the frankincense is out in the air, other beings we are not here. So gị na ka na-ekwu, ọ bụrụ na ịchụkwara chi gị, ịchụkwara ndị ichie, ịchụkwara ndị mmiri, ịchụkwara ana, ịchụkwara agwụ gị, kedu ihe iji awele achọ? Ka iji awele eme ịmara, because ịmara ka awele si alụ ụlọ. Awele onye ọ na-asị ọgwụ eziokwu na nwe ndị nwere ike ije gwọọ ọgwụ, maka ihe na ha anụgo na anyị na-ekwu maka na awele dị mma. Ha nwere ike ije gwọọ ọgwụ kpọọ ya ofe afa si na awele. Ụfọdụ nwere ike ije kpọọ ya awele ndị mmiri. Ha checha ofe ya lụọ, nwere ike ndị reses ọ bụrụ na ọgwụ ka agwọrọ. Ọ bụrụ na ịchụkwara chi gị, imebụrụ any alignment in spiritual forces, onye ọbụla je na-alụlụ gị awele, you are just wasting your money unless you know ọgwụ ka iji agwọ. Maka na you cannot do awele without adding in with those forces here, because all those forces here having reconciled with them, ọ ha ga-eji aka megide gọzie gị maka na ịbụ onye nke ha. So before you na-ekwu okwu awele, gbaa mbọ cheke ya lifestyle. Yes, maka na awele abụrụ ọgwụ. Awele bụ ihu ọma ịkpọ gị because of your personal relation with ụmụ mmụọ dị iche iche. Ụmụ mmụọ wee bịa tinye aka wee megide gọzie gị. Mana ọ bụrụ na ya relationship with ụmụ mmụọ adịrọ cordial, when they forget it, awele abụrụ ọgwụ. Mana ọ nwere ndị nwekwara ike ije gwọ ọgwụ. So ihe ị ga-eme ka ị ga-know the right person bụ dibịa ọbụla na-agwọ ọgwụ ego, ijekwuyesia ya n'ọrụ gị awele, definitely ofu ọgwụ akọ ya agwọrọ gị. Kama because of n'ọma na ihe chọrọ wụ awele na ihe chọrọ okite, ọ baara ya ofu afa kpọkọ ya awele. So ọ bụrụ na ị chọrọ ịlụ ịgwọ ọgwụ n'ụdị okite, ị ga-echọrọ dibịa ndị na-agwọ ọgwụ. Ọ bụrụ na ị chọrọ ịgwọ ọgwụ, na ị chọrọ ya pịacha ihe dị n'ụzọ gị, ị chọrọ dibịa ndị na-arụ ụdị ọrụ ọgwụ. Maka ijekwa onye na-agwọ ọgwụ, ọfụ na ị chọrọ kpọrọ ya oke ite, kpọọ ya ofu afa, mana ọkwa dị ise na ọgwụ anwa dị ya. Maka na ihe onye bara nkịta ka ọ ya emegide ka ọ ga-asa. Ọ bụrụ na ị nwee ajụjụ na nkụzi a nkụzi, maọbụ ihe ọbụla na-akpọ mgboju anya n'ọdịnala Igbo,
Send the message na WhatsApp 0805 7837 672 0805 7837 672. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, anyị ekwu okwu ngozi n'isi ndị niile na-esonyere anyị all over the world. Let there be liberation, let there be breakthrough, let there be restoration, let there be restoration of every good thing lost. Every good things that the person have ever lost. Let there be miracle upon their lives. Let there be breakthrough. Let there be liberation. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Asị m na distance ama abụ ebara ya, ezughị oke ama abụ ebara ya. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ka chi fonu nerecha vidio a tụsara ya ndị ya dị ọma. Agazie. Anyị gọbiri ebe a ka ọ dịkwanụ n'ụdị oge a echi niile bụ Sọnde n'oge awa nke eziokwu by 8 p.m. ka chi fonu agazienụ.